Hey! Hey! Oye neighbor! Sarah! Oh, Nna! Hey! O ti go kwa? One hotel na anyị nwere Senegal akpọmakwa ya. Nne, apụkwu. Isi ike bịara nnọọ biri na be m. Nke bụzi na mewe ekwentị nji akpọ mmadụ. Gị nwa Obinna na-eti iti. Obinna ụwa niile na-agwa m na mụ ekwentị. Bam. Silence. Ijegwu ka nna agwa gị. Nke bụzi na ndị mmadụ amaracha n'ihe. Onwe ozizi onye na-apụ na-egwu wayo. Ọ maka na mepebe anya gị. Mepe anya gị ka ihu ka esi akpata ego dị gị n'akụkụ. Anya m kwa. Ego. Ka ebe ego dị. Chere ka m gwa gị. Ana m enweta ezigbote ego site na eti okwe iri okwe kebọ. Mana ịma na eti okwe iri okwe na-eri isi na-abụ. Mana eti okwe iri okwe esepụtawo m n'uwe ogbenye. Mmechekwa n'ihe eche. Mana ịma na okongwu m bụ ata karịcha n'ihe gbasara ego. Hey! Eziokwu aligo no. Papa bin. Nke obi gị bụ gị kwado na ị Theresa na ndịda kọ. So onye nwere na ndịda bụ nne m. Ka efi chọọ egwu. Ndị ewe na. Icheta onye isi ndị otu a na-akwụ anyị ụgwọ ezumike nka. Ngụ. Kedu ife na-eme gị na ọnwụ? Achụghị ya. Agbagoli agbụma mkpi. Ke nke ahụ pụta. Ọ pụta na mpụ ji obodo anyị aka arapụbago obodo anyị nwayọọ. Ime ife onye alụmanya nọ na-eme so ego anyị kọrọ niile dusi ego anyị niile. Otu a chụrụ ya ọ ife anyị kwesịrị iji wee kpọọ oriri bịa. Na ọbụla maka biko. Ndị ebe dị ya. Ọ bụrụ ife kwesịrị iji wee ṅụrụ ya kpọọ oriri Gize ntị ka m gwa gị. Ebe m na-ere afịa ka nsa bata kịta. Ahịa dị n'aba ahụ agbadago. Unu asụgo ya n'ọnụ. Achọrọ m ego ka ndị tinyekwa ngwa ahịa ahụ. Gee ntị Adambieri, jide obi gị aka. Ife dị ọkụ ga-emesi jụọ oyi. Ịnụgo? Ife obele nsogbu anyị na-enwesị ọ gafe. Otu a chụọ onye alụrụ maanị a, ezigbo ife na-abịa. Mụnwa na-agwa ya. Adambieri. Mma, ọ dị mma ka m fụrụ gị ebe a kịta. Mpa, akwa akwụkwọ m adọkala. Achọrọ m ịgbanwe ya tupu anyị abido akwụkwọ n'izu ụka ọzọ. Adambieri n'ugwu ife bụ. Ọ sị na ọ ga-ebido akwụkwọ n'izu ụka ọzọ. Nke gịnị jiri mee? Adịghị onye na-akwa akwa. Ifeọma. Ma? Onye isi ahụ maka ịkwụ ụgwọ ezumike nke ha achụghị ya n'ọrụ. Nke ọ ga-agbanwere m akwa m? Jụzie nna ya. Dalu. Hey. Yepo. Ndị enyi m na-ekwu maka nri a, anụ ọkụkọ na ji nnu. Anyị na-ewetegoro onwe anyị ebe a. Ka ihe na-eme ebe a? Nna kedu? Nke a gwa gị nakwa? Ma ọ anụ ọkụkọ na ji nnu. Anụ ọkọ na gịnị? Ji nnu. Kezi nke na-asụ na amụ. Adịkwa na-eme ihe ọchịkọ gịnị? Unu mana mmadụ egokwa ụdị nri a. Obinna, ime a na-eme nwunye gị? Ị gaghị aghọta. Ị ga na-asa ahụ n'afọ. M ka na-asa ahụ n'afọ ọkwa ya. Nsogbu adịghị. Ọgwụgwụ ihe nwere ikwu.
ka ihe ọzọ ịchọ ka m kwuo ọ kwụsị na nka na-asa ahụ n'afọ so o doro m anya na mụ na gị enweghị ike ịtụ aro gbasara ihe na-enye gị nsogbu. nwanne ihe na onwe m na-eme m ọ gị fụsa Silas abịara ebe a taa mụ na ya nọbụ n'ofu ugbo mana kịta ọ yarụgo m fena Obinna agwala m na ị na-emere Silas anya ụfụ ka m gwakene gị ihe chere oge nke gị maka na ụkwa ruo oge ya ọ daa. ọ gị fụga ihe a na-ekwu onwe mgbe ị na-eche iche chee uche ka mmadụ n'akụkụ ka onye gbuwara isi awụghọ m gị echesi na uche ka onye nagoro ezumike nka oge ahụ wee na-ezumike nka oge ahụ wee bịa nnọọ oge ahụ ifu ka o zuo ebe wee na-ezumike nka wee nye gie wee bịa wee kesie ndị nne bi n'obodo ahụ oke ahụ No. Adam biari adiego. Adiego. Ke pensi ga be na kwụ n'ụgwọ taa. Ma onye isi anwa ezite ọfụ. Ọ bịa kpọkọba anyị gwa anyị okwu. Gwasị anyị okwu, sizi anyị na a ga-akwụzi anyị ụgwọ ma ọnọdụ ọfụma na ọkwa ya. Anyị etu obere oge. Nne, biko chọrọ m nne ka ndị agụ agụgụ. Chai. Adam biari. Igwe. Chai. One. Kede difa. Nnenu. Nwanyị afọta mmiri. Kenke bi welu gara nye mmụnwa. Papa Obinna. Kamgbe ihe a ga-eriri bụ ego na-erete na ngwa ahịa m. Emezi na ba ha ga-ere. Enwezi m ego onye ọbụla kwadokwa ụjọ m gara n'ime ụlọ. Mana ị ma na garị ada adị mmadụ mma n'anya. Anya gọdị bụ mma. Ngwa ọ bụlụgodo ahụekere wetara m ahụekere ka m mbela gara. A ga-etetere gị akị. O nwere ohere dị egwu dị kịta. Ọ ga-efu Silas abịara ebe a. Ọ na-esi n'ịtụ maka egwuregwu bọọlụ enweta ego. Kezi ka o si eme ya? Ọ na-etinye otu narị naira ma ọ bụ karịa wee lite 1,000 naira. Eziokwu. Unu makwa na mmadụ ekiri egwuregwu bọọlụ a. Kezi ka m ga-esi mekwa ụdị ahịa? Ma ị nwere nsogbu. Ị ga na-eweta isi ego. Itinyecha isi ego gị, ihe ọ bụla anyị wetara na ya, anyị eke uru ya. Mụ na gị kee ya? Mbanụ. Ma agaghị ekewe ya nhata ahụ ebe m na-ewetakwa ego eji eme ya eme. Ị ga-asị na ọ bụrụ na m tinyecha isi ego m, ihe pụtara na ya nyebinye gị ma m chọkwa m. Mana ọ bụzie m isi ọnwụ na ịchọ ka mụ na gị kee ya. Anyị nọracha ije kpọrọ onwe gị nri n'ime ụlọ. Ebe ezi gị na-aga? Ma afọ m n'afịa ma amasịrị gị.
ka m wejele onye ya amasị na nọdụgodo ana na m ka isi eme ele nọdụ ana biko ọkụ gwa mmadụ ihe gụ na anya ahụ akpa ya akpa ihe unu na-ekwekọrịta emere nọdụ ana ngwa anyị ga-eke nsogbu adịrọ anyị ga-eke ekwetago ma anyị ga-eke oke nwanne anyị alụwago nsogbu adịrọ iji lite uru I truly want to play this wedding. I just want everybody to take on this. I want to come to that show to share the testimony once again. Let somebody come here and lose it. But that's the situation, guys. But this games are happening at tomorrow, Wednesday. Academy Warriors. Papa, you go ni? Eligo mada, eligo mdala. Prince FC, while Giwa are away to Wiki Tourist. Now this big clash between these two sides. If Giwa can get that we have it. Kenki nọ ebe a na-enene m ka onyonyo na-amụsa amụ onwefe mere. Papa, batrị ekwentị m emebigo. Ejenne, daalụ ịmaka. Daalụ, jisike. Papa, ọ bụ sefe ị nwere ike ịgwa m. Papa sị na batrị ekwentị m emebigo, isi m dị ejemeke. Kefe ịchọ ka m kwue nne? Onye nụ m ego ka m gote nke ọfụrụ. Ego ka iwe gote batrị ekwentị. Mana ọ bụrụ akwụkwọ a na-agụ agụ ka ị chọọ ife a. Imenyekwa m nsogbu ka isi enye m nsogbu maka ego a. Ịchọ ka m nwee na-asa. Ada, ọ maka ekwentị nwa ka ị na-enye n'onwe gị nsogbu? Nwanne, ọsọ wago. Gaa bụrụ nsogbu. N'oge adịghị anya, na-egote gị nke ọfụ. Bịa Maazị Obinna. Ebe ka ị ga-esi nweta ego iji egoteli ekwentị ọfụ? Ọ bụrụ mmadụ ka m na-ajụ ajụjụ. Azụwago m afịa. Afịa? Afọ m n'ipubego nku n'ụlọ a. Ọkwa ya? Ipubego nku n'ụlọ a. Anyị ga-afụ. Ada. Jee nke ọma. The largest U.S. game TV company. The video highlights AT&T's pressing need to British advocates for group in the U.S. Adam bịara. Ọ ga-elugokwa n'oge ga-adọ nwa ya ọdụ. nwaghị nke ọma. Obinna m, ịfụnanya na-achị ọkụ ịkpa ego nketa nke echi. Ọ ga-elugo ị ga-agwụ ya na kpalụta bụ na arụ aṅara. Kpalụta na arụ onugbo ịgbọ. Anya na-achị ya ọkụ. Ọ bụzi maka ọdịmma ezinụlọ a. Mmadụ na-agba n'ụbọ ka mmadụ hapụ na gara n'ime ụlọ akpa mgbe. Mụ na gị makwa na Obinna na-eji ihe gbasara azụmahịa egwuregwu. Ejunugo ya ụdị afọ ya n'azụ. Nke ahụ dịkwa mkpa kịta ebe ọ na-ewepụta ike n'ime ụlọ. Emekwa onye etinye n'ụlọ ọgbụpụ ya ahụ. Adam bịara. Ọ dịkwa egwu. Ka ị na-akwara Adam bịara kịta. Ọ ka hụ maka onye aka akpata akwụkwọ. Ozugbo tupu ịgbọba egbe igwe adị n'ọnụ. Ma ihe a kịta bụ okwe niile anyị tụgo. Ihe anyị ga-elite bụ 1,010 site n'otu narị naira anyị tinye. Ihe anyị na-eche kịta bụ asọmpi a agbọghọ ha na ya anyị akụọ. Obinna. Ma? Ihe m na-afụ ebe a karịrị 1,010. Anyị ewepụcha ngwụpụ anyị ewepụcha. Ha wepụ ha anya ihe anyị ga-enwezi bụ 1,010. Kedu ife unu na-ewepụ? Mpa. Akwụkwọ ndị butere m ahịa wetara ka anyị na-agbakọ na-ewepụ.
akwụkwọ ndị butere igwe achọrọ m iwere envelope ntinye ebe Hey. Nwanne. Hey. Obi. Nwanne. Nwanne ekwentị gị amabukwa onwe ya kwa ekweji. Obi ka m funu o. Obi. Hai. Nwanne mmadụ. Kedu ka ụbọchị ga-azụta m ụdị ekwentị a? Adaobi. Onu to si nweta ego agbasaghị. Kedu ife na-eme unu na-abụ? Biko, unu emebiri m ụbọchị. Ka ihe ga-agwa mpa maka ekwentị oke ọnụ anyị goro na ebe isi nweta ego iji go ya. Bịa. Ihe a na-achọ. Kemgbe i bidoro ọrụ ịnebanya n'ego ndị be ezinụlọ Ọsọndụ. Jidekwa ebe ahụ. Maka na egwu otu ịgba ga-eji gbajiri ụkwụ ka nọ n'ihu. Ihe nji tinyekwa n'ọnụ bụ maka na ọkụ iku na aka onye nwanne ya na-agba egwu ọjọọ. Mama asagidego papa isi ọ darịa. Ọkwa si n'aka ọrụ Chineke. Ọ na-adịcha m ka ya na Obinna a na-azụ afịa nzuzo. Obinna na nna m ego eji eme tụmbọm egwu bọọlụ. Ka nsikwa. Ebe ahụ ka o si weta ego ji ego nnukwu ekwentị ahụ. Hei, ịdọkwara ya aka na ntị. Ada, eche m na adọnye Obinna ukwu mbọchị a na-adị aka na ntị. Ijikwa ọnụ gaa wee si na ncha agbọghị nwa amadi ga-asarịrị ahụ. Ihe a na-achọ iwe ga-adị n'ọkụ. Amakwanụ m. Amaghị m na Obinna na-eje atụ tụmbọm egwu bọọlụ. Ha asagidele mpa isi okwete na mbugharị ọnọdụ mberede a bụ aka ọrụ Chineke. Hei, ya na-achọ ka ihe ilo ọka ejekwa papa. Mba, ofu ụbọchị eziokwu ga-apụta ihe. Ga-anọ na-ele ha n'anya. Obinna, ọ bụkwa nke na amụrụ ọkpọ n'ime ụlọ eji m egwu egwuregwu. Wotu n'unu gị meme Okongwu pụta ebe a. Biko na Okongwu chebe ebe a na-akwa egwu ezigbo nka. Ndị m ego biko. Mma, akọwago gị ihe nne dị n'ihe a, maazị m ma gwa gị. Ekweta ego na nke maka iji eme. Ego nne iritere gwa ka ị jiri eme. Mana oge ga ritere ego n'ime ụlọ ka ị na-eme. Ka ihe ji ihe ndị eme. Ihe bụ akwụkwọ ụgwọ anyị togo, ọ bụ ego anyị ritego. Ka ezi eji nkịta ọnwụ. Onye akpụ isi amaghị akpụkọ na agụba adịghị nkọ. Maka na ụzọ ga-akwụ ọtọ chaa Obinna, nna gị na-adị na-ekwu emere ekweta ọnwụ. Ụzọ ga-akwụ ọtọ, anyị na-abụ nwa ga-eje mba n'ife nri, isi ọgwụ. Nye m ego biko. Nwanne, o rugoro n'iri okwe kịta, ụzọ m akwụ ọzọ ọtọ. Mbọsị ọbụla bụ ekeresimesi, ma iritego ego nke ukwuu na okwe a, hapụ m aka. Onye ikwu Obinna. Ibana nchịta wanyere gị n'ime ụlọ ga-aba m na gị. Mana ama egwuregwu obodo anyị ga-abụ uru. Chịrịnụ gawa ama egwuregwu obodo anyị ọ ga-abụ uru. Chedu, ihe bụ n'ụlọ na-abụ ji eti okperi okwe na-eri ego n'ụlọ ma na-eri ego nwere onye gwa m. Ifu na Chukwu achịpụtago n'okwu na-elolo. Ụna nwaka, tisie n'ike. Jebe na ama egwuregwu na obodo anyị o. Ọkwa anụ unu.